Biko ekene m gị dịka ka isi napụta m n'aka ndị nche biko. Le ndị Baịbụl sịrị la onye vụrụ nwata Ozek bụ akpajere ya dike. Ha n'ụwa nke a mbakwa nke bụ Ozaka na Ozaka. Ọkwa nkele ka na-ekene. Ị na-asụ mbọ bụ abụmonye abaka. Ndo kedu ka m isi akpọkwa gị ihe? Ọkwa na-ekele ka na-ekene gị biko. Mana nwa ya na nna ya na-abụkọ ịda ada ma mgbe ọ kpọrọ iyi. Ọ sị papa si na ndị nwa ahụ pụtara. Ndo. Akpọkọ m gị. Mana nsogbu adị ebe ọ bụ okene gị na-ekene nsogbu adị. Mana Okoro efu nwunye ya kịta ya nwee. Ọ nwunye m ka ọ bụ m ga-ama ya ma mfịa. Ngwa chere ka m zikọ gị. Ihe a nụnwa bụ pichi ya. Nwunye m mara ozugbo m. Okoro. Ọnwụgo. Iru a dịka o nwere ebe m na-afụ iru a. Iru a dịka ana m afụ ya n'Ọfala họteelụ ebe ndị akwụna ajụrụ mbọsị njere iresi ha nri. Hey, ịghata m ị ga-esi o. Ntabe nchiara nkwọrọ ka chara ọka akụ ya. Nchara akị. Nkwọrọ ka chara ọka akụ o nshọma. Okoro ndị na-alụ ọmarịcha nwaanyị a. Iru a ma akwa na afụ iru a. O soro go m nri. Okoro. Iji onwe gị aka. Okoro iji onwe gị aka. Na họteelụ. Biko, ọga duga m ebe ahụ biko. Ebe ahụ nọ ka mfịa. Negode na foto gị jidegode. Ana m edije gị nne ya juru kula na ekenye ndị ya dị. Memi agha. Biko, ọ bụ maka nri ga biko m etinye aka ka afọ na-erere ya o. Mba m eduru gị ka nduru gị jee chọwa nwunye gị. Hapụzie nni siri juru kula. Mbụrụzie nni pụọ aje chọtacha nwunye gị. Mbụrụzie nni pụọ. Anasị m ọnkụ ya anyị erisigo nni ka ezi ebe ijere ka mgbe ụtụtụ. Ọ bụgodo nke bụ efere na-asara gị. Efere m niile dị ọcha, hapụ efere. Ha ncha dị ọcha. Ọ dịcha ọcha. Efere a dị ọcha. Ọ dịcha ọcha. Ọ bụ na m ga-erinwu pleti ise nsị ka m rie ya sọmọ. Biko ebe ọ bụ na ị napụtara m n'aka ndị nche ị gara abụkwanụ m na nka dị n'anya napụtara m n'aka ndị nche roza na nka ị ga-anapụtazi m ya biko ka ha nwekwara ike mekwa nke anyị ga-eme ya n'abalị a. Ọ bụ nke a na-eme ya ka ị na-ekwu nke a na-emebu ya ochie ga-egbu ọgụ nke a na-emebu ya ochie ọ bụ nke a ga-egbu egwu onye eze na ọ bụrụ na mmadụ na nwunye ya dinere na-ewutie n'ọrụ ọdụrụ n'ime abalị ya na-anụ ka nwunye ya na-akpọ tọm aza ha a na-akpọ tọm aza mana tupu ya enye aka anyị eretọpụ nne ya. Kedu ihe ọzọ ikwe m gị nkwa mana ebe aka m chọburu ije ere nri mana ka anyị jerezie n'ụlọ ndị akwụna ahụ na anya Ọfala họteelụ ahụ ka anyị jerezie ebe ahụ. Uncle, you delicious food ọ dị ọkụ. Gonia n'ọdụ ụtọ gonia. Uncle, you delicious food ọ dị ọkụ. Biko ndị mmadụ sinte nu gonia n'ọdụ ụtọ. Ndị mmadụ gonia n'ọdụ ụtọ. Gonia isi anyị ọ dị ọkụ. Gonia rice and beans and plantain ọ dị ọkụ. Gonia n'ọtọ ka. Uncle, you onye na-aga n'ezie. Gonia n'ọtọ ka. Nana, onye anyị chọrọ bịa. Okoro, wetegodi foto nwa. Na ya ebe a. Onye ka anyị na-achọ. Janet. Janet, akwe? Yes, Janet. Janet kwa afa nwunye m gbuchi ọ bụrụ Janet. Okoro, Janet. Hapụ ụmụ Okoro, wapụ Okoro ma Janet ma ọmụ Janet. Ada, anyị ka anyị na-eje bụ nwere ihe ka anyị esife. Nwatakịrị nwaanyị a na-alụkwa n'họteelụ anyị. Kwa aṅasị ọbụla na nwanne m na-enwe nsogbu. Ọ pụta ọbụ mbọsị afọ ụzọ ya mana akpịa dịkwa n'elu amara ebe o jere amarakwa m ebe ọ gaba afọrọ ọzọkwa Nne m picha nye m ka anyị tetọrọ. M na-efu na ego. Anyị agba mbọ dị ka mmadụ nke fọrọ afọ fọrọ Chukwu. Mme wetere gị nri maka egburu nne m bịa.
Kedu ihe mere nwunye m ji bịa nọrọ ebe agbawa ashawo? Nwunye m na-agba ashawo. Onye gwara gị na-achawo agba? Nụta ihe nke nwaanyị kwu. Ọ sị na abalị ọbụla na ya na manija a na-akpọtụ, ya na manija a na-akpọtụ. Obi na-agwa m na manija na-ayụ ya ka anya na-emekọ mana nwatakịrị jụrụ ajụ. Onye ka o ji wee were iwe pụọ. Nke ka nke bụ na asị na afịa bụ Kenneth, asị na Janet. Bịacha njiwa. O nwere ike ịbịa sị ka ya gbanwee afa ka o wee zobe onwe ya. Ọ na-enweghị iwe na ọbịara ebe asagharị afa. Ọ ka ọ chọrọ afa ahụ eji mara ya. Ihe anyị jere ekpegodo ebere bụ ka Chineke Chukwu mee ebere ka anyị were ka n'anya fụ ya. Adaba nwa nọ n'afa afa. Uncle, you delicious food, ogede. Rice and beans and plantain and yam, ogede. Go ni ano dị mma. Kita ka bịa. Maka mmezu nkwa nkwere. Kita ka bịa. Uncle, you delicious food, ogede. Ọ dị ọkụ. Go ni ano amaka. Ndị mmadụ na school bịa nụrụ ogede. Go ni ano. Hey, uncle. Uru dịkwa na afịa anyị na-azụ. Ọ dị ka ị ga-akụziri m ka esi azụ ahịa nọ. Okoro ọbụkwa n'iso na-eme biznes ya bụ ịma na ịdị iwu ọgụ. Okoro ahịa anya o kwesịrị ndidi, umeala na mmagide. Okoro ịma mmagide mmadụ ibe m, ịma nwenwe ndidi, ịdị obi ọkụ. Ọkwa na ana asachacha m ngazi mmadụ edo anya fụ na anyị sara ngazi asa sacha ngazi nye mmadụ go wee rie nri ọbara ọwa m iyi. Ọ bụ okwu a na-agwa m agadi nwoke dịka gị na ka ede ikwesịghị isi nri nwaanyị na-esi ya ka ị na-esi ọhịa ka ị ya mere bụrụ mmadụ. Ibe gị na-agba obodo oyibo, ibe gị na-agba obodo Igbo gị ibe gị na-agba obodo ugwu Awụsa. Agbacha m ihe niile akwa agba m nkịtị n'ezi ọkwa m dị ya. Okoro mmadụ kwaghị ụdị ihe anyị ihe ikwu mmadụ situ ị na-ejebe uwe ojii ije were ego ije eji azụ ahịa eji ya chi ndị uwe ojii. Okoro ịdị iwe ọkụ ya azụ nwoke ahịa ahịa Mana ego dị ya. Ego dị na nnukwu ego ji na. Okoro ịdị iwe ọkụ ya mewu ụdị azụ nwoke ahịa. M ga-edi nwoke ya nkọ. Ọ bụ na onwe ka ị ga-esi wee kụziere m ga-edi nwoke ya. Nkụziere gị ka esi azụ ahịa. Akụziere gị inwe ndidi, kụziere gị obi ọkụ, kụziere gị umeala, kụziere gị nagide mmadụ ibe gị na ịmụ anya mpịa. Onye niile aga ndị akụzichara gị mmadụ ka ihe ekwichara anụ ọ tụghacha anụ sị gị anụ gịrị ka ekwere m ya narakwa ya kupu anụ ọzọ kwere ya. Inwe ndidi efere ahịa anya ma nzu onye. Mana ị ga-akụziri m ka esi eme. Nwa abalị one anyị soro m ị kwesịrị ịmatago na nwoke na-apị ụkwa na ihe na-eme. Uncle, you delicious food, ọ dị ọkụ, ọ dị ụtọ. Go ni ano ọtọka. Ọ dị ọkụ, ọ dị afịa ọma na-ere onwe ya. Go ni ano ọtọka. Go ni a. Uncle, you delicious food, ọ dị ọkụ. Go ni ano ọtọka. Ọ dị ọkụ, ọ dị ọkụ. Go ni ano ọtọka.
Gogo na no do so. Ọkwa ndị ji ji ya. Ọnụ ndị mmadụ na-eji. Uncle, you delicious food, all your food. Oh, you delicious food. Gogo na no do so. Uncle, you delicious food, all your food. Go na no toka. Uncle, you delicious food, all your food. Uncle, you delicious food, all your food. Go na no toka. Oh, you delicious food. Uncle, you delicious food, all your food. When you eat up your song, I don't want to know me. Uncle, you delicious food, all your food. I'm not here, kita kan nabia. All your food. Adai, dia mi get you. Uncle, you delicious food, all your food. All your food, so. Ini tadi dia kos. Hey. Why no? Uncle, you. I'm going to get out the long day to walk around. I'm going to make you half my lap. Go na no toka. Piano, go na no toka. Uncle, you delicious food, all you so. Go na no toka. Go na no toka. Na very blue rice in Kenya, it's going. Uncle, you never. On your what? Ever came on your wall and on your watch it in the ready. Uncle, you never. On your wall and Uncle, I'll give you that. Akwa nwoke betoro m nta na eke ndị nchegidere ekono bo shi matara akorle nyem be machoka chocho me go ta picho nyem busha yo slo mo ekorle hotel mo nyem ay ga cho eko na ta Long for that, all right. ay mo na ja cho eko na ta ten ko shin picho bushi I think more. Oh, okay, bye. When you know, think on of oh, it's a landlord. My sister, no, okay. It's a landlord name. oh picho mo nyem ay kan si
Ụfọdụ onye ụfọdụ nta mgbe atara onye n'ụzọ nta gị ma bịa. Onye afọ ya ka o bụ ihe n'isi n'ebe. Ụfọdụ ya nta. Mbulu obibi shere ya. Ụfọdụ onye ọwa, ụfọdụ nwaanyị. Onye mbụ. Ịfụrụ ya nta ọwa. Onye ọwa na aka ihe nyere nkịta. Okoro, gịnị ya soro kịta? Sobe nwaanyị ahụ, ị nwere ọwa nwaanyị ahụ. Gịnị ya sogide nwaanyị ahụ ruo ebe ọ bụla ebe ebe. Ụnụ nwata ha n'ebe o si apụta. Mee ka mmanụ mmeso ya. Otu ọbụla unu si jede mee ka mmanụ. Dede buru nne gị etiche nri ka mgbe gbachi nkịtị. Hapụgodo ihe anyị na-eme bịa nọrọ m ya do. Onye ọwa Odogwu Uncle you. onye ọgba tikiti na-erubere isi. Nna Ị na-ahọcha nnọọ. ekekwana ihe ya emere. Ọ ekwana ọgwa m na-esiri ndị ọha na eze ka m họcharakwana nke m ji eriri onwe m. Ọ bụrụ nke ndị Uncle you, ya na onye oche ọkụche dị ya onye oche. Mara asịkwa m na mmanya ị ga-enye anyị amapụgo. Okoro ke nke imere ihu ka ochie moto. Ogene. Okoro jikwana nwayọ. Okoro ji wayọ ra mgbe ọgụ n'osi na napụ. Esokwa n'ihe lara mere na lapụrụ. Okoro ji wayọ ka ihe dị na nwaanyị ghara igbu. Ka ị ghara isi ebe isiri bi ụwa wee na. Okoro ji wayọ. Okoro ekwekwana ihe dị na nwaanyị gbuo. Gwabịa nnọọ. Uncle you. Onye nwoke ekonu si. Ịmakwa na eri mgbe ụtụtụ ka anyị sogide nwata nwaanyị a sogide nnọọ ka anyị mara ebe o si apụta. Kịta ka anyị na-achọpụta ebe o si apụta. Ebe o si. Amatara ụmụ ojii street. N'okpoko. Ama m ebe ọ bụ. Mana ọ fọrọ nwa ntị. Ọ fọrọ n'obere ihe ka Okoro gatọkọ mbọ niile anyị kparata. Site n'ikwoba ya. Ọkwa okwobata na ya. Ama nọ ihe o jere ibu. Wesighị m enye ụkwụ n'akụ. Maka ya hapụ nwa dị ọga na onye na-egbuchi ya ka ọ ha n'ọkpụkpụ ede. Ụbụrụ ya mgbe ụfọdụ ụbụrụ ya na-apụzi apụ. Camten Network. Ọ na-apụzi apụ. Ịfụ ha Okoro dị ọcha. Kịta o siri na ọcha mmadụ pụọ n'ọcha banyezie n'ọcha krafich. Onwere onye ọ ga-abụ ka obi dị ya ma ihe nna ahụ ntara afụfụ ya ma mọka dịzikwa. Nwoke mefuchikwa. Efughị ihe nji esi na m achọbeghị ịlụ nwaanyị. Mkpa nwaanyị dị ka ebe nwa fọsụ ji na-eburu njin nwaanyị bụkwasị ya. Mkpa nwaanyị bụ ọvaloodu. Aji m alụ nwaanyị mana ọ ya bụ mgbe m fụrụ na m anọghị agbata ọnwụ na ndụ. Hapụ onye bụ ibu mgbe ebe ọ na-anya ya. Onye ọgwa enweghị ebe m na-eje. Na Okoro ị na-ebe akwara agbatara nwunye gị. Ị na-agwa n'ọgụ a bụ onye isi tọpụrụ nwa ha gwara. Ọ mụnwa bụ onye isi tọpụrụ ọgọdọ maka ma nka dịba isi. Uncle you. Na ị ga-abịa ka anyị na. Echerekwa. Bịakwanụ n'oge echi. Ka m wee nwee ike họchara isi ndị isi nwanne echi. Echi a ga-abịa n'oge mana m ga-ebu nnọọ ọzọ awụgharị nnọọ gbaa mbọ n'ụgbọ ụtụtụ. Ịma nnọọ mbụ n'ụtụtụ ka anyị na-eji ya chụta mmụ ya. Mana anyị ga-abịa n'oge. Ka abịa ka anyị na. Uncle you. Ebe si na yara anyị chọrọ anyị ọjị ka anyị naba. Mbara adịbụ mgbe ahụ nkwụ dị mgbe ewere. Nna m, na-ekwu okwu ọjị hapụ. Ife ahụ ntara afụfụ akwefu na ndị mmadụ agbata osi gị. Ihe ntara afụfụ. Nna ata anyị lụfụle ka. Okeleche nwanyị nche ụwa mi. Okoro na-agwa m na ngụ atọpụrụ nwa na ngụ igwe onye isi tọpụrụ nwa. Ejikwa ya o. Ọmụnwa bụ onye izi ya kwa maka na ndị be anyị ka ha shiri. Nwoke m bịa ta anyị lụfụle ka.
que pô. Vai que eu acho que é frio lá. Como é muito bom. Okulo mo pa ma anu ya. Okwe kumiebu. Akumiebu. Inuta nwanyi ofu. Akum na irutago nu nwanyi ofu. Chekwalo. Che. Nne gi ga mutara gi nwanyi ofu. Oh. Cheru. Nne gi na meji aga.
ma di m o ma nya bụ nwunye di m o cheta iche ka m nọ ka mmadụ nkịtị ka mere ebe nwunye m nọ barụ anyị ga-eme kịta bụ na m ga-akpọrọ ha mụ na ya ga-eso gaa n'obodo anyị kịta ọ ga-aṅụrụ m iyi maka ihe a nara eme n'obodo anyị ọ mụtakwa iyi mmeji aka gụọ nwunye m anụ ije enwe iyi na ọ bụrụkwa na nwaanyị a na-erigoro n'ihe elu rituo enwe ha n'iyi nwunye Emeka ya aṅụ iyi mgbede ka apụ eri oge o si obodo na wepụ lele n'anya enyi nwa ya na-agwa gị maka ya dị ya ahịa bụ Chiri ka nsị ka pụta ka ọ bụ ebe a mana iji n'aka na nwa ga-emenwe ihe dị n'afịa anya maka Chineke to nwe dibe la shan te to the king
mma ga me shiminda shan e just take pimlan e ba zebo e ba zeto e ba zeno mma ga ngabe odun ubiribiri ngabe na kwa I know it I know it nya ị na-ekwe m nnọọ nkwa na nnabata gị ebe a na ị ga-eji nnọọ mma Chukwu nyere gị na-arụ gị a wee na-eme ka ndị afịa m ha bịa onye chọgodo isi ka ọ bịa nwụrụ onegide ọnwụọ ise nwụrụ gaba oh, you want to ship off. Oh, don't worry. Hey, my God, Papa. Hey, the one chief. The one chief. Chief Bulozu. Hey, ona gambo bo na bia no la ya ma ko bia na to maka ma ni se ye melele. Hey, Rapo ku no kwa boro ni. Hey. Rapo ku no kwa boro na mu wa ke nye bo bo na so ka na ma na ngafe. Nka bezu. How was it shining and shining this time? Have to shine na no panichu. No, okay, get man. So why do onye abukwa enyi nwa? O si ka obia fom. O nwekwaziri ife o wetalum. Amen be. We tell you for ka na elin, I get this so. Oburo di fi di kita. Ife ya ga emeche ifu. Emecha ni we ko. Emeche ifu no na ama m onye ebu. Kisi agoto wa zo. Si wete go dire mo mmanya, wete go dire mmanya obro ke ngunna o diro ko na. Ola ke na. Si wete la mmanya, si wete la ma ke na ya wete ko. Kita mputa mmadụ nne m hapụ kene ife a ife isi bukale afia bụ chi. Chinwe wetelia mmanya oya wetelia life ndụ ndụ Wete boro no. God ya wete go do go just wete na aya simba aya na-eli oh ya ka nna asị na gị na enyi m nwaanyị a ji wee bịa ọnya bụ ife a o ji bịa nna aka ọlụ gị chief wepụta anya ebe ọ nọ Okay, I'm rapia jide gị ijide na mụ nnọọ n'ọnụ onwe ya mana rapụgodo nwa ya adaba ka ọ nọọ ma ndaba ihe dị n'anya mmadụ upper dichotomy and lower dichotomy.
Nne, feel relax. Other kids. Ana m abịa. baby. Che